Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma Igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe a sị m na anyị ga-adị ka echi maka na echi anaghị agwụ agwụ aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ mụta asụsụ Igbo biko ọ bụrụ na ị naghị esonyere m gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ mụta asụsụ Igbo maka na ọ bụ mmadụ ka eji aka ana m ewetara gị okwu ikpeazụ dị n'ime akwụkwọ anyị nyochara bụ isi akwụ dara n'ala nke na-asị ọ bụrụ na mmadụ Chukwu kere eke dị ka ahịhịa puru n'ubi, ndị mmadụ gaara iji ụkwụ zọgbuo ibe ha. Ma onye na-emegbu nwaogbenye, ya cheta na Chukwu kere nwaogbenye maara ihe kpatara o ji kee nwaogbenye. Maka na onye karịrị mmadụ akaghị Chi kere onye ahụ. A sị na anụ nwaanyị gburu anaghị agba ọbara. Ma e nye nwaanyị maara ihe anụ ka o gbuo, ọ chọọ nwoke nọ nso ka o gbuoro ya. Maka na o kwesịghị na nwaanyị ga-egbu anụ ụlọ ma ya fọdụ na ọ gbaghị ọbara. N'ihi na nwata chọọ ka ọ hụ ike ya, isi asụọ ya n'ala. Ọgaranya na-eri anụ ya cheta ogbenye maka na ọgaranya nwụọ, nwa ogbenye soro buru ozu ya. Onye hụrụ nke ọ na-eri taa, mara na echi dị ime. Maka na oke riwe ghara inye awọ, awọ riwe nke ya, oke ebewe akwa na ya gaara inyetụ awọ mgbe ọ na-eri. Ụmụnne m, unu ahụlanụ ihe mere na ya bụ akwụkwọ a kpọrọ Isi Akwụ Dara N'ala. Ya bụ na echi dị ime n'ezie, o nweghị onye maara ihe ọ ga-amụ. Ụmụnne m, ndewonụ ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị. Ka o mesịanụ.